Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Akụbụzọ wụrụ Chinedu mmiri ọkụ o debere ya ka o wee saa ahụ. Ndị hụrụ ihe mmiri ọkụ ahụ mere Chinedu ekweghị na mmadụ pụrụ iji mmiri ọkụ mee mmadụ ibe ya ụdị ya ahụ emere nwatakịrị ahụ. Ihe Akụbụzọ mere wutere onye ọbụla, ma ọ dịghị onye ụjọ kwere tụpụrụ ya ọnụ n'ihi na ọ bụ eze onye agwana m. Otu n'ime ihe ndị na-eche Chinedu oke uche kwa ehihie bụ ịghọ ose n'oge udu mmiri. Ọtụtụ ose bụ ihe ndị azọrọ n'ime olulu. Ịghọ ha na-abụrụ Chinedu ọgụ na mgba ma mmiri zoo, mee ka olulu sọwa oyi. Otu ọ dịla, Chinedu kawara ahụ otu ehihie ikpuo n'ime olulu ghọọ ose juru otu nkata. Ọ fọdụrụ ntakịrị ma o tinyechaa ose ahụ dum na-akpụ abacha nna ya ukwu tara n'ehihie ahụ. Mgbe ọ na-esu ose ahụ n'ọkwa, uzu ya na-ekuju ya imi na anya. Ụfụ ya ekweghị ya detụ abacha ahụ ire iji mara ma nnu ọ tụkwara ya ma ọ taghị ya ata. O mesịrị bunye nna ya ukwu abacha ahụ n'ọkwa o jiri suo ose. O detụrụ ya ire, too ya nke ukwuu n'ihi na ose fụrụ ya otu ọ chọrọ. Ọ tasịrị ya, were aka rachaa ọkwa n'ihi na o kwenyere na nri dị otu a na-aka mma iji aka eri. Nke ọzọ, ose ga-atụrịrị ihe ọ na-eri n'ọnụ nke ukwuu. Obi tọrọ Chinedu ụtọ mgbe nna ya ukwu toro ya n'ezi nri o siri. N'echi ya, o mere ngwa ghọtakwa ose karịrị nke ụbọchị ahụ gara aga. Mgbe o tinyesịrị nri na-ejikere isu ose, nna ya ukwu bịakwutere ya sị ya, "Tinye naanị mkpụrụ ose 3. Ahụla m na ose bụ ihe ọjọọ. Ọrụ ọjọọ ọ na-arụ n'ahụ karịrị ezi ihe ọ na-arụ. Kemgbe m risiri nri ehihie ụnyaahụ, ahụ ghara m. Ọ bụ oke ose ahụ butere m nsogbu. Ọ bụghị naanị na ahụ ghara m, ọ bụghị naanị na ahụ na-agba m ghara ime afọ na-elekwa m ọkụ." Gbanịa na-esonyere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Ndewo.